Ikelisego bi Cubana Kobu Chief Priest Ikelisego Wachimeleze na Nsukka Odogwu na Tanzania Ikelisego Imoni Odogwu Ikelisego Akunede Mulumulu Odogwu na Pepe na Mumbai Ikelisego Akubiki na Mbo Tambilionu na Tokyo Onyego Bilibili ego ino na Bilibili Ibolugani na Tozi hotelu na Abuja Otuku Brazil Odogwu Akwelisielisio Josi na Mano Onyego Eje na including Abuja Akwelisielisi kaina yolisa Akwelisielisi kana yochukwu Akuna de mulumulu kana yochukwu Nisu mibo nina Nisu munamu Ego kalili mpaka na yochukwu Ego kalili ndilo Ego kalili mosu kana yochukwu Kiwe webo ndilo Anelia kwa naba wanye Ndilo na tumakuma na buba Akwelisielisi Ego kalili ndilo Nisu mibo nine Wachimeleze na Nsukka Akwelisielisi Ego kalila mosu Uwele gozi anyo Ikelisego Wachimeleze na Nsukka Chukwu gozi gegia Chivoniva chibika yogodogwo Akwelisielisi Ndilo na tuyakuya na buba Ane kwa chala neso Odogwu na Tanzania ni dima Apede muna Nsukka kisende Akwelisielisi Wachimeleze na Nsukka Director Holy Cross Nigeria Limited Holy Best Investment Holy Best Fashion Worldwide Holy Best Property Guinness Bodozi Akwi Mrs. Maureen Chisterem Chibike Omobidie Nwanyoma Wachimeleze na Nsukka Wachimeleze na Mozambique Financial Secretary Dynamic Friends Club Maputo Mozambique Onyoma Tochukwu Ekene Wachimeleze Otimote Mogo Odogwu na Tanzania Akwelisielisi Mana obu mubo Onyoma Tochukwu Namani Nnunu Chukwu bi n'ọzala Onye ndị mozi na gwokwu Ọ dị Igbo ọbụlụ feki Mụbụ ụgba n'oshimili Isi na-etu ugo Mụọma Chukwu na-afụ anya Amagu nzeka nsi bịanụ Mana amagu nze dị na Nkanu dị n'Enugu Ogodo ka nsi wepụtazianụ Na ụmụ atụ ovulaga Nkwa amala Ite Egwu ka ọ bụ Onye dị ndụ gbaghalụ Chukwu egwu Maka na ndụ bụ isi akụ